Ụmụnne m asị m aga m epost vidio taa. Asị m enwe vidio m ga-etinye taa n'ihi ihe taa wụ ụmụnne m nwekwara ihe a ga-eme otu na unu asị hapụ ya otu esiri kwu ya. Unu anụkwanụ unu anụkwanụ ị sị ga-ahụ onye taga ahụhụ gị si ya hụ ka ọ rụrụ ṅụ. Elee otu esi edenwe na-akụ ihe kele ụmụnne m ụmụnne m chai obi dị aghụghọ obi dị aghụghọ ọ bụrụ nọọsụ ama m nọ ihe nwanne anyị nwoke gaji ịkọrọ m agara m asị ya chere echi ya akpọwawa m kama ọ sị m nwanyị mba nnọọ nna akpọ gị naghị epik kọlụ ma gịnị mere ama m na gị na ụmụ ejima nọ ama m ihe ibu n'aka mana nwanyị mba nọ zaa m kọlụ bifo m mapụga striti ga mgbagbuo onwe m. Ụmụnne m ya ka m si mgba kwuwe n'ụmanụ ihe ị chọrọ ikwu. Ama m si ihe o bu abajawo abụma ebu. Ama m na ihe nwanne anyị nwoke chọrọ ịkụrụ m uwe ha na-akpara m abụọ. Unu anụkwa na ele otu esi edenwe ọ na-ekwu ihe ka biko nọ. Ọ gịnị wụ ihe ka bịara ụmụ nwaanyị ibe m. Nwanne anyị nwoke ọ sị gịnị ọ sị blood oat sị gịnị ọ sị gịnị mere akụkọ buru ibu akụkọ ghere eghe kele wee buwụrụ mfụ. Ọ gịnị ka a na-akọ ụmụnne m na-anụkwa unu anụkwanụ Chineke bi n'eluigwe kwe eme ịdị m sị m abịa gbochitụgodi ya biko ka m gbochitọtụdị ya n'obi m ka m wepụtatụgodo tupu etoto unu ka unu chere dị nchere jikere na the next video na-abịanụ ọ dị ka bọmbụ ọwụ gịnị wụ ihe ka biko onye nọrọ n'ụlọ ya ọma ihe ndị ọzọ na-agabiga onye nọ n'ụlọ ya ama ihe ndị ọzọ na-agabiga nwaanyị mba nnọọ m na-eri egbe hụga ama m na ibe m ata ụfọdụ abana na ihe a na-akpọ ọtọmọhịkịrị unu anụkwanụ onye mere gịnị ka a na-akọdo gị mara nọọsụ ihe nwanne anyị nwoke chọrọ ịkọrọ m agara m asị ya nna m echi wụ Mọnde a na-eji ụbọchị taa akụ akụkọ dị otu a unu anụkwanụ ọsị menstruation sị gịnị ọsị blood oat sị gịnị ọ gịnị wụ ihe a na-akọ o nwekwara ihe na agenda na-aga emefo hai Chineke bi n'eluigwe Chineke nye m ikikere ka m sọmọ na ọkọrọ ejikọ akụkọ ka biko nụ o kweghị m otu akụkọ bụ ahụ isi oyi otu akụkọ ya ebu mkpu otu akụkọ mere m tie mkpu otu akụkọ ya sọrọ m oyi otu akụkọ mere m mgbapịa. O nwekwara ihe mmadụ na-aga eji ntụ ya anụ biko nụnụ mgbe m bidoro program a ihe m bịakwara emekwa kọmedi enwete m si hụta onwe m ebe m na ugbu a ihe a bidoro na m ka ọ kwụrụ otu akụkọ kocha somebody akpọ m kọrọ m problem ya so m juderele ya ụmụnne m enwere ihe ya ga-emetenwu o nwere ihe ya ga-esi nweta otu akụkọ ahụ kpam ya kwara ya rụka enyi nụrụ nkwa rụka onye pozesịrị solekwa ebe m chọrọ ka ị nọrọ mewe ihe ibe m megakwa ihe ha na kunkum n'ịntanetị na-emere nwoke kọmedi ha enwe m otu m si nweta onwe m ebe m nwetara onwe m ụmụnne m and m so aga m ekwu ya isi ọwụwa ha ọkụ ya rụka enwere ihe pụga m n'ahụ m na-edren ole sa ama m tụrụ m na kamera na-akọ ihe ụmụnne anyị na-agabiga otu akụkọ ahụ siri bịa m si otu ahụ wepụta ya ọwụ n'otu ụlọ unu na ụmụnne m enwekwara ka a ga-akọrọ m mgbe ụfọdụ isi ekwuo m egbe and a na-akọ ụmụ akụkọ ndị a m na-akọnekt to it m na-efili ya na-enye m nsogbu n'ahụ mgbe ụfọdụ eme m dị emotional mana n'ime akụkọ niile keta kele nwanne anyị nwoke kpọrọ m ka nwanne anyị nwoke kpọrọ m ebe nna anyị nọ kọrọ m ihe ọwụ ihe adịcha m ka Easter package na-adịghị mma arụ ha mma unu anụkwanụ ọgwụ mmadụ ka a na-arịa ọgwụ mmadụ ka a na-arịa ị nwere ihe mmadụ ga-eme ote gị hụ ya gị si arụrụ onwe ihe ị ga-ahụ mmadụ na-agabiga gị si ohwe you deserve it. Unu anụkwanụ nwanne nwoke ọsụ blood oat sị gịnị ọsị menstruation sị gịnị ọ gịnị bụ ihe a na-akọ ihe ka sị ga-enwe ya ga-enwe ụmụnne m Chineke na nye m strength ka m sọmọ n'ọkọrọ ejikọ akụkọ ka unu anụkwaghị chai na-arụrụ ala ụfọdụ ụmụ nwaanyị ekwesịghị in fact ekwesịrị ha mụchaa nwa ozugbo ha na-amụ nwa gwa ha na nwa ha nwụọ napụ ha nwa ahụ
ụfọdụ ụmụ nwaanyị arụtụdụ mma ịlụ di ma ụfọdụkwa ịbịa sị na a na-amụ nwa ụfọdụ rụ ma wọsọ ha mụchara nwa kpa ma nara ha nwa unu anụkwaghị unu anụkwanụ unu anụkwaghị ha ụmụnne m asị m mabịa kupụta ụzụ ka m bịa m kupụta ụzụ ka unu kpakọ onwe ọnụ biko the next video na-abịanụ ọrụ ha mma ọrụ ha mma ọrụ ha mma ọrụ mma mana mba nna si arụ ọrụ mma ya rụrụ wa nga ọhụ chai